Ekwele ko selu ihe Chukwu kwuru nya ga-eme. Ịgbakanye na-eti Mr. CJ Ozugo ọgaranya na-esi na-achị amaka m mbọ bụ ego nne n'uche Chukwu ga-eme uche Chukwu ga-eme. Ije ọgaranya na-esi na-achị Sina makamu mbabu ego nne o. Ija, aya, ewe, ija, aya, ewe lete. Iyo go owije. Iyo go owije. Ibamuna chimo. Robiali jogenu tika chupenu na sudesi moru wenata. Ibanya mufulu kamuneku. Yanu wanyi no nimia. Anya bona bialu wana chuego. Apu ijego kane chedo. Woke na wanya chole ibatego. Ibamuna chimo. Wavive dolumanya akanine na vararia imana ogalanya nesinati imana obu Chukwu geku onye gabi ifo gabo abaka mumbo n'obu ego nniyo Ibamuna chimo Ije Obolo n'obu amaka mumbo keji abata ego Angwa ga-agwa na ndị baro ya enwesi ego Angwa ga-agwa na ndị trọkụ ga-ebusi ike ma ọ gaala anya na-esi na-achị Onye chi ya mele eze na ọ ga-echi Abaka m mbọbụ ego ndị Uche Chukwu ga-eme Uche Chukwu ga-eme Ibe kwulu ga-eme Ibe Chukwu kwulu bụ nne ga-emelili Uche Chukwu ga-eme Onye na-ekwu ma Chukwu kwụsị ya Ibe Chukwu kwulu bụ nne ga-eme Aga m emere si dị bobo nkọ Ibe Chukwu kwulu bụ nne ga-eme Uche Chukwu ga-eme Ihe welete Uche Chukwu ga-eme Asị onye bie jiri ụwa nwayọ maka ọbụla na-agbaka m lekaleka ka eji ebute ego oyibo emenụ mana na isi ga-echi eze ga-echi niile eze ije aya ibe aja ije aya ibe aya ewele Asino na bu mgbe bulugbo nna m ji agwa m ife ọgwalụ mụ n'ọnya ka nji wee bido egwu Chinekwuola ife m fụlụ n'ụwa Ibamuna chimo Amago m onye jele obodo oyibo jesi obodo oyibo wee buli ike n'aka Amago kwa m onye jelu nyabụ ije jesi anya wee gbala aka ama achụ anya nka ụfọdụ ụmụkwula anwụ ije n'ọdụ anya aka n'akọ mkpata ego enwele fọmatị cheche mgbuchi ike nwere fọmụla cheche owu ije ịnọle ife Chukwu kwulu n'ụwa bụ nye ga-emelele Ibamuna chimo ịma na ọgaranya na-esi na-achị Onye chi ya mele eze na ọ ga-echi Abaka m mbọbụ ego ndị n'uche Chukwu ga-eme Ibe Chukwu kwulu n'ọnya ga-eme O nwere onye na-ekwu ma Olise kwụsị ya Ibe bụ Chukwu kwulu nya ga-emelili Ka ndị wama na-esi n'Igbo bụ mbe Oya amalise
Amalise o, amalise lele, amalise o, amalise lele, amalise o, amalise lele, amalise lele, amalise lele, amalise o, amalise lele, amalise lele, amalise lele, amalise o, amalise lele. Imana galanya nesinachi, amakamu mbogwe. Are you ready now? Respect to all my fans all over the world. This is Emirate One Suka live on stage. Are you ready now? Are you ready now? Come on, body talk. All my logo na puta no go. Kedu onye nọtụrụ ụzọ nna nnukwu ọnụ ụzọ asa nwa bataghị ọgbọ ikirije onye mụlụ nwa mara ma onye mụtala apụ na nwụ onye mụtala ọmala ugo onye mụlụ asụ obodo oyibo ya ka mụ na chi ndị obodo ka mmalụ arụ nwa dịka apụ na nwụ eze ya dịka anyanwụ ụtụtụ esi ya dịka nwa kpandokigwe. All over the years I've been searching for the beautiful one. All over the world I've been looking for the beautiful one. Every nook and crannies I've been searching for the beautiful baby. Oh my marama, oh my well of your man, oh my where you dey, a baby don't enter. What can put a gigalota? What can we still sonne mo? Oh my lugo mo, oh my lugo mo ye. Ay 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 ay, ay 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 ay, ay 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 ay. Emirate One Suka bialugo na wegu. Onye na samu na phone mbe continue me wa o. Onye na gbatu no mo kada gbone silimike. O malugo mo, o malugo mo ye. They say make I no marry your ma. Say the papa no get the money. Na bolo fan well epilepsy o. Aso abulundinko, aso abulundala, aso abulakuna kuna o. O malugo bumwamo, o malugo bumwamo, o malugo bobimo. O mamaramba, o ma welobiama, o ma where you dey, a baby don't enter o. Lota, what can we see the sun name? Oh, my lugo, oh, my lugo, it is a, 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 oh, they make all them. Will you be the mother of my kids, oh, my lugo? Omalugomo, Omalugomo, Obirasi Putaba, Emirate One Suka, Mona Teku Wanemo, Dasolumo Chata Malugo. Oma Marama, baby, Oma well of your mind, Oma where you dey, a baby don't enter. What can we take a lota? What can we see the sun name? Oh my lugo, oh my lugo, oh my putabano gezo zilezo, doga kara kerugo. I said oh my tide maka kanjebe, oga kara kerugo. Can I be the only one you call when you lonely, oh my lugo, Are you ready now?
don enter. Nwoke bute gị kelọta, nwoke weziri sọnemo, ọmalụgo mbo, ọmalụgo mbuye. Igide gị, giride. Ọmapụtaba na-ezozi n'ezo, oge akara girogo ka ijebe. Ọmapụtaba na-ezozi n'ezo, oge akara girogo n'ụwa. Babanu mujeku wa mama ho, babanu mebudi wa mama ho. Emirati wasuka wanemo, akwa muna gilonu no gwegu ho. Babanu mutaba wa mama ho, akwa muna obi roisi na kuho. Aye jebe goni jekundo, akwa muna ginde kundo obodo, enjebe. Agenede. Pụta ndị asebi n'ụzọ nwanne pụta n'ụzọ. Kedu onye abụ ka ịka n'aka ị na-ayị ara? Let's go. Let's go there. Thank you so much. Woman in body n'aka nọkwala ya meta mo igbo na asamu ọ bụ na mkpata ego ka mmalụ onye ezi ọhịa na n'ogo amasị gị basi never lie onye na-eji iru chelie gị ya nwanne ego ụwa akọghị n'aka ịma na ọ bụrụ isi oyibo ka ekwu eziokwu ọkwa ife mmụọ ka anyị na-eme ụmụ Igbo ọkwa ife mmụọ ka anyị na-emerụ gị odezo onye egwu ọkwa ife mmụọ ka anyị na-emerụ gị oke ruru nwanne ọkwa ife mmụọ ka ị na-emerụ gị Botman studio ọkwa ife mmụọ ka ọ na-eme eziokwu ife mmụọ ka anyị na-eme ọ bụrụ ọkwa ife niile na mụrụ ya amụ ibe ọma gị ọ na-adị mma onye ama mmadụ nga na-ekwu ya onye si ama mme onye ibe asị m ọ bụrụ ọkwa ife niile na mụrụ ya amụ ibe ọma gị ọ na-adị mma na onye ama mmadụ nga na-ekwu ya onye si ama mme onye ibe ebe na-agwụ onwe anya n'ime ọ na-agwụ ugwu nne onye tụlịa nwanyị alituo nwoke nyala ikwu ya maka onye lili okoba na mmụọ
Chioma mo, Imerio. Chioma marano mao onye mmeri hai yari wekele ki Chioma yari wekele ki yo Chioma mo nimeri o yari wekele ki Chioma yari wekele ki yo Chioma mo nimeri o. Chioma mo, eze mo. Kedu mụ nwanyị mụrụ nwa n'udo? Kedu mụ nwanyị mụrụ nwa n'udo? Kedu mụ nwoke kpatara ego juru oyi? Kedu ụmụ nwoke kpatara ego juru oyi? Kedu ụmụ agbọghọ lụrụ di n'udo? Kedu ụmụ okorobịa ndị lụrụ nwaanyị n'udo n'uwe? Kedu ụmụ akwụkwọ ndị gụchara akwụkwọ na-enweghị nsogbu oyi? Unu soro n'ụmụ ụka ịtụwara n'ụya mma mma. Chioma mo meriwo Chioma mo Oge Shadrach, Meshach na Abednego nọ n'etiti ọkụ ha na-eti n'akọ ekpekpere. Chioma gbanata n'okporo ezubụlụ ọkụ gbanata obodo edere jim. Awa ebido egwu awa esiwe egwu esigai ọ na-erewo jim. Oderewo jim elu ụwa oderewo jim oderewo jim oderewo n'ebe na mma ya oderewo jim oderewo n'ebe na anụ ọnụ oderewo jim oderewo si n'ụlọ ile oderewo Chioma batana n'ọgbọ bụ ndị ọjọọ alachasị ya n'ụwa. Chioma mo. O nwere onye nọ n'obi ya nọ. O nwere onye nọ n'obi ya o. Anyị nọ na Anambra steeti. Obi Roy Studio. Ebe a na-eti egwu. Ebe a na-eti ịgba o. Ọ na-eti egwu dị iche iche.
of Minnesota. Ụmụ Igbo ekweluwonu na anyị sụrụ kemenu ọfọnọgụ ka anyị ji eje mba isi nweza datọ na mba nnu ọrụ obodo ekwetagonu anyị sụrụ kemenu anyị na-eme ife afụlụ anya nụ anyị na-akwado ọdịnala Igbo ndị ọma na anyị zuru keme na zuru keme ikuku ngozi ndị Igbo n'oko na-abịa m ọzọ egwu ọba egwu nnagolo ndị ụmụnne Cultural Association of Minnesota nke dị na United States of America na ụmụ Igbo fụrụ onwe fa n'anya na fa na-akwado omenala Igbo na fa si n'ọdịnala nna anyị ọma nwanwụ obodo America nakwa n'ụwa niile nye mezinu n'unu ji eme mmemme nke a na-akpọ Igbo Fest kwa arọ ọbụla na mba America emume na-ejikọta ụmụ Igbo niile ọnụ iji kwado omenala Igbo nakwazi asụsụ Igbo our cultural heritage ndị ọma melụlụ gaba n'ilu na Chukwu na ndị anị na funu
ụmụnne kwenu ụmụnne bilinu ụmụnne n'ọnụ ụmụnne kachanụ